onye nwe anyị Chineke anyị, lee ka aha gị siri dị elu n'ụwa niile. Abụ ọma isi nke 8 amaokwu nke 3 ruo na nke 8. Onye nwe anyị Chineke anyị, lee ka aha gị siri dị elu n'ụwa niile. Onye nwe anyị Chineke anyị, lee ka aha gị siri dị elu n'ụwa niile. Lee anya n'eluigwe, iji aka gị mee ya na ọnwa na kpakpando ikere. Gịnị ka mmadụ bụ iji eche echiche banyere ya? Nwa nke mmadụ na ị na-eleta ya anya. Onye nwe anyị Chineke anyị, lee ka aha gị siri dị elu n'ụwa niile. N'agbanyeghị imere ka o jiri obere ihe karịa ndị mmụọ ma nta, ijikwa ugwu na nsọpụrụ chọọ ya mma dịka okpueze. Imere ya nna ukwu ihe niile ekere eke, were ihe niile dobe n'okpuru ya. Onye nwe anyị Chineke anyị, lee ka aha gị siri dị elu n'ụwa niile. Ọ na-achị ụmụ atụrụ na ehi ya na ụmụ anụ ọhịa ndị ọzọ niile. Ọ na-achị ụmụ nnụnụ nke igwe, azụ dị na mmiri na anụ ndị ọzọ dị n'osimiri. Onye nwe anyị Chineke anyị, lee ka aha gị siri dị elu n'ụwa niile. Onye nwe anyị Chineke anyị, lee ka aha gị siri dị elu